Ndị mamo nono anyị na-anabata unu n'oge akụkọ ụwa nke taa bụ nke sitere na Enyimba TV nke dị na Alaba steeti Abia. Taa bụ Tuesday abalị 30 n'ọnwa Julaị afọ 2024 ma bụrụ ahịa Orie. Na mbụ gerenụ isiokwu ndị ghọrọ anyị akụkọ. Ndị ọrụ nchekwa egbuola otu onye dịka ndị ọkpa egbe na-etinye iwu ụnyapụla n'ụlọ wakporo otu ebe a na-eri nri ma gbaa ọtụtụ ụgbọala ọkụ. Gọọmenti steeti Abia aṅụọla iyi iwelitekwu aka elu maka imemina ndị omekome. Onye isi ala Tinubu abanyela aka n'okpuru ụgwọ ọnwa opekata mpe Naira 70 ka ọ bụrụzie iwu. Akụkọ ndị a na ndị ọzọ ka anyị ga-ewetara unu n'oge akụkọ ụwa nke taa bụ nke sitere na Enyimba TV. Ọka akụkọ bụ m Ogechi Nwachukwu Ụzọma. Ndị soja nke 14 Brigade nke dị na Ọhafịa bụ ndị nọ n'Aba na-arụ ọrụ egbuola otu onye ọkpa egbe bụ onye a na-enyo enyo na ha bụ ndị na-enye iwu nọrọ n'ụlọ na mpaghara osisi ọma nke dị n'Aba steeti Abia na mpaghara okporo ụzọ awara nke si Enugu were gawa Port Harcourt. Ndị ọkpa egbe a bụ ndị yichara ihe ma yichicha ihu ha ma bụrụ ụgbọala si ya na abụọ na-acha ntụ ntụ nakwa nke Homa bus bụ ndị wakporo otu ebe a na-eri nri ma lee ahụ windo nke ebe ahụ a na-eri nri kụkasịcha ya dịka ndị nọ ebe ahụ tipụrụ ọsọ. Ndị ọkpa egbe a lekwara ụgbọala bọs nke na-ebu mmadụ 18 nọ na-aga Port Harcourt na mpaghara ugwu na agbọ ma jichie ya ebe ha chụtụchara ndị nọ n'ime ya bụ ụgbọala ma mụnye ya ọkụ. Ha napụkwara otu onye dọkịnta ụgbọala Lexus Jeep ya n'okporo ụzọ awara ahụ. Anya hụrụ mgbe nke a mere gwara ndị ụlọ ọrụ Enyimba TV ma mee ka amata na ndị ọkpa egbe a mụnyere ụgbọala Jeep ọkụ dịka ọ bịara kwụsịtụ ka ọ gbanyụtụrụ mgbe ha napụchara onye nwe ya bụ ụgbọala. Otu ụgbọala nke bụkwa epekele akara gọọmenti ka mụnyekwara ọkụ. Mana otu ọ dị, ndị ọrụ uwe ojii ngalaba nke steeti Abia ekwuola na ha ka na-aga n'ihu na-agụkọta nchọnchọ ha maka ebubo mwakpo a nke ndị oji egbe a na-amaghị ndị ha bụ mere n'Aba. Gọọmenti steeti Abia aṅụọla iyi na ọ gaghị ekwe ka ndị omekome mebisie mbọ niile nke ọchịchị gọvanọ Alex Oti gbarala. Onye kọmishọna nke na-ahụ maka ozi nakwa ọdịnala bụ Prince Kanu mere ka amata nke a oge ọ na-agwa ndị nta akụkọ okwu gbasara mpụtara ọgbakọ nke otu kansụl ije ozi nke gọvanọ Alex Oti bụ onye isi oche ya. O kwuru na gọọmenti agaghị anabata akparamagwa omekome n'ụzọ ọbụla. Ka ọ dị ugbu a, gọọmenti steeti Abia emeela ka ụfọdụ ihe doo anya na mgbakpọ nke ndị omekome a na-amaghị ndị ha bụ n'Aba, isi obodo azụmahịa steeti Abia. Ha kọwara na onweghị onye ọrụ nchekwa ọbụla nwụrụ n'oge mwakpo a. Onye ndụmọdụ pụrụ iche nye gọvanọ n'ihe gbasara nchekwa bụ ọchịagha Navy McDonald Ụba retired bụ onye kwupụtara na mwakpo a emere n'oge mkparịta ụka ya na ndị nta akụkọ na mpụtara ọgbakọ otu kansụl ije ozi nke were n'Ụmụahịa kwuru na nchọnchọ emere gosiri na otu ndị mwakpo a onye nwetara mmerụ ahụ site na mgba egbe anwụọla ebe ha na-anwakwa ike ha ime nnyocha ma hụ ma ga-anwụchi ndị ekperima. O mekwara ka amata na onye ọzọ so na otu ndị omekome agbapụrụ ọsọ ka agbatara ya egbe anwụkwala. O kwuru na ndị omekome a nọ n'ọsọ ka a bịakwutere ha n'otu ọhịa nke dị na ụzọ awara si Aba gawa Port Harcourt ebe ha gara ili onye otu ha nwụrụ anwụ ma gbalaga ọzọ mgbe ha hụrụ ndị ọrụ nchekwa ka ha nọ na-abịa. Ilu Igbo nke na-asị na ụbọchị niile bụ nke onye ohi mana otu ụbọchị bụ nke onye nwe ụlọ bụ nke rutere nnọọ otu nwa okorobịa ahụ bụkwa na onye na-ezu ohi dịka ejidere ya ebe ọ na-ezu ohi n'otu ahịa ma ama n'ọchịchị kansụl Obingwa nke dị na steeti Abia. Onye a na-enyo enyo bụ onye aghọchiri site n'aka ndị akparamagwa izu oshi a na-ewute n'obi n'ahịa Nkwọnwa Elechi bụ nke a makwara dịka ahịa
ahịa Nkwọ bụ nke dị na obodo Ahịaba na mpaghara Aba Obikabia Junction nakwa ụzọ mgbakọ Ụmụene. Ndị a jidere ya bụ ndị kụrụ ya jaja ma mụnye ya ọkụ n'otu ntabi anya ahụ. Anya hụrụ nke a kọwara onye a dịka onye ohi ama ama ma bụrụkwa onye na-awakpo n'ụlọ ahịa ndị na-azụ ahịa ma n'oge azụmahịa ma na-ezuru ngwaahịa ndị mmadụ. Otu onye nke a mekọtara onye na-achọghị ka akpọ aha ya bụ onye gwara ụlọ ọrụ Enyimba TV na njide a ejidere onye oshi adabara adaba maka na nke a bụ ikuru ume ndụ wee nyere ndị na-azụ ahịa n'agbanyeghị na emere nke a n'ụzọ iwu na-akwadoghị. Agbakwunyere na ndị obodo a na mpaghara ahụ nakwa njikọ aka ọnụ ndị ọrụ uwe ojii na ọwụwa anyanwụ nke Ngwa na-arụkọrịta ọrụ ịhụ na a ga-anwụchi onye oshi a nakwa ndị otu ya tupu njinji a ewere jizie. Otu onye isi ndị ọrụ uwe ojii na mpaghara ahụ onye kọpụtara nọ na nke a bụ eziokwu ihe mere eme ma dọọ ndị bi n'ebe ahụ aka na ntị ka ha hapụ iji aka ha na-etinye iwu ma gbaa ha ume ka ha mee ka ozi rute ndị uwe ojii aka ma ọ bụrụ na ahụta ihe dị otu ahụ ọzọ. Otu pati APC ngalaba nke steeti Abia ezipụtala ụkpụrụ ndị a ga-agbaso maka ịnyachi ebe niile na-ehi ehi n'otu pati ahụ dịka ha gabichara ọtụtụ ihe na ntụliaka elu nke afọ 2023 maka akwụghị n'otu ụkwụ. Nke a so na ihe asaa nke ha tụpụtara na ngwụcha ọgbakọ nke ndị ọnụ na-eru n'okwu nke otu pati a bụ nke mere na sekretariat nke otu pati a dị n'Ụmụahịa bụ ebe a nọrọ wepụ mmachibido nke ndị bụ ndị otu pati a bụ ndị amachibidoro kemgbe isonye na ihe ndị a na-eme n'otu pati a n'agbata afọ 2022 na nke 2023. N'ozi nke onye bụburu ọnụ na-ekwuru ụlọ omeiwu steeti Abia Martins Azubike, ndị ọrụ na-eru n'okwu na ndị okpukpe isi nke otu pati a kwuru na mbuli mmachibido a dịka elebachara anya ma hụ na eweghachiri udo nakwa ịdị n'otu n'ime nke otu pati APC ngalaba nke steeti Abia. Mana otu ọ dị, ndị ritere uru na mwepụ mmachibido ahụ ka ha gwara ka ha nyeghachikwa ha aka ọjị ha ma hụ na ha mere ihe dị mma iji hụ na a ga-ewepụ akwụkwọ mkpesa niile nke ha degara ụlọikpe maọbụ n'aka ndị ọrụ uwe ojii. Onye isi ala Bola Tinubu ebinyela aka n'akwụkwọ ma mee ka ego pekata mpe ọhụrụ bụ ₦70,000 bụrụ iwu. Onye isi ala kwụsịtụrụ ọgbakọ nke otu kansụl na-ejere ọchịchị etiti ozi maka ibinye aka ka ọ bụrụ iwu ego pekata mpe mgbe ndị ndu nke ụlọ omeiwu zọchiri. N'okwu ya nyere ndị nta akụkọ obi ọchịchị dịka enwechara ọgbakọ ahụ n'egbughị oge, onye isi ụlọ omeiwu Senate bụ Godswill Akpabio kwuru na iwu ọhụrụ a ga-aga n'iru inyere ndị ọrụ Naịjirịa aka n'ebe ọ dị ukwuu. Onye ndu nke ụlọ omeiwu nnọchite anya bụ Julius Ihubere bụ onye nọchitere anya onye isi ụlọ omeiwu nke nnọchite anya bụ Tajuden Abbas kwuru na onye isi ala ibinye aka n'akwụkwọ ka ego pekata mpe ọhụrụ ahụ bụrụ iwu gosipụtara na ihe gbasara ndị Naịjirịa dị ya n'obi. Ọchịchị etiti agaala n'iru na-arịọ ndị nhazi njegharị iwe nke iweta ọchịchị ọjọọ n'isi njedebe arịrịọ ka ha tụgharịa uche ha ma cheta ọrụ ọma ndị ọchịchị onye isi ala Bola Tinubu rụrụla kemgbe ime ọnwa 13 ọ batara n'ọchịchị. Onye minista na-ahụ maka mgbasa ozi nakwa nnukwu nhazi bụ Mohammed Idris mere nkwupụta mgbe emechara mgbasa nke ọgbakọ otu kansụl ije ozi ọchịchị etiti n'ụlọ nzukọ otu kansụl nke dị na obi ọchịchị Abuja. O mere ka amata na ọchịchị etiti ebidola ire osikapa n'ogige dị iche iche na mpaghara ala anyị n'ọnụ ego ₦40 n'otu akpa. Onye minista mekwara ka amata na trọk bụ
trọk 10 nke bụ akpa osikapa nke keji 50 ka a ga-ezigara na steeti ndị dị iche iche maka iji belata ọnọdụ ihe isi ike. Onye isi ụlọ omeiwu sineti ekwuola na ụmụafọ Naịjirịa nwere ikikere ruru ha ime njegharị iwe mana ọ bụghị nke kwesịrị imebi ihe ma ọ bụ were ya hụta ya dịka ohere ya ga-eji bute ọgbaghara. O kwuru okwu a na Abuja na Wednesday n'obi ọchịchị na nzaghachi ya gbasara njegharị iwe nke a chọrọ ime megide agụrụ dị n'obodo bụ nke etinyere site n'abalị mbụ ruo abalị 10 nke ọnwa Ọgọst. Onye isi ụlọ omeiwu sineti bụkwara ndị akụrụ afọ n'ala na ịzọ ọkwa onye isi ala n'afọ 2023 ebubo na ha bụ ndị isi nke na-akwado atụmatụ ime njegharị iwe a. Onye minista na-ahụ maka isi obodo ala anyị Naịjirịa bụ Wike na-arịọ ndị ntorobịa nke isi obodo ala anyị arịrịọ ka ha hapụ isonye n'atụmatụ ime njegharị iwe nke weta ọchịchị ọjọọ n'isi njedebe megide ihe isi ike na ihe ịma aka n'ihu nke a na-agabiga n'ala anyị. Onye minista bụ onye rịọrọ arịrịọ na mpaghara ọchịchị kansụl Biwari nke FCT mgbe ọ gbara ha ume ka ha kwupụta iwe ha ma hapụ atụmatụ ime njegharị iwe. Ọ kpọkụrụ ndị ntorobịa na mpaghara kansụl ahụ ka ha wepụ aka na njegharị iwe ma nwee mkparịta ụka ebe o kwere ha nkwa na ihe niile ga-adịkwa mma oge na-adịghị anya. N'ịga n'iru, onye IG ndị ọrụ uwe ojii bụ Kayode Egbetokun akpọọla otu onye ọkaiwu bụkwa onye na-ahụ maka ugwu ruru mmadụ bụ Ebion Olu Adegboruwa ka ọ bịa nnọkọ nke ya na ya ga-enwe na Abuja. Adegboruwa bụ onye degara onye isi ndị ọrụ uwe ojii ozi na-agwa ya ka ọ hụ na a ga-enye ndị ga-eme njegharị iwe nchekwa nakwa ndị ọrụ uwe ojii bụ ndị ga-echekwa ha ụbọchị ahụ. Onye IG ndị ọrụ uwe ojii na nzaghachi n'ozi leta nke ya nke degara n'abalị 29 nke ọnwa Julaị afọ 2024 nyere ndị isi ọrụ ndị uwe ojii ntụziaka ka ha leba anya n'arịrịọ a ma chekwaa ndị niile ga-esonye na njegharị iwe nke akpọkwasara weta ọchịchị ọjọọ n'isi njedebe nke ga-adị site n'abalị mbụ nke ọnwa Ọgọst wee ruo abalị 10 nke ọnwa Ọgọst afọ 2024. Na nzaghachi, Egbetokun ka onye enyemaka ya pụrụ iche bụ CP Johnson Adenola binyere aka na ya. Onye IG a kwuru na ọ chọrọ ka ya na Adegboruwa nwee nnọkọ na Abuja n'abalị 30 n'ọnwa Julaị afọ 2024 ka ha nwee ike nwee ezi mkparịta ụka gbasara arịrịọ ya ahụ nakwa ihe ndị ọzọ. N'ịga n'iru n'akụkọ ụwa, ndị isi oche otu pati APC bụ otu pati nke nọ n'ọchịchị ugbu a aṅụọla iyi na ha ga-akpọkọta ndị otu ha niile n'ogo nke wọd, kansụl nakwa ogo steeti ka ha hazie njegharị nke ndonye ukwu nyere onye isi ala n'ime izuụka abụọ na-abịanụ bụ nke ga-amalite n'abalị 29 nke ọnwa Julaị wee ruo abalị 11 nke ọnwa Ọgọst. N'okwu ya n'aha otu a, onye odeakwụkwọ otu a na onye isi oche otu pati APC ngalaba steeti Rivers bụ Alphonsus Oga Eba kwuru na atụmatụ ime njegharị iwe nke weta ọchịchị ọjọọ n'isi njedebe bụ nke eji egwu ndọrọndọrọ ọchịchị karịa mkpa akụnụba nke ezipụtara. Otu a gbara ndị na-atụ atụmatụ a ka ha wepụ aka na njegharị iwe nke ha chọrọ ime megide onye isi ala dịka ndị ọrụ nchekwa na nchọnchọ ha nke ha mere nchọpụta ma kọwaa na enwere ndị ekperima nwere ike ịghọgide aka na nke a ma hụ na a chụpụrụ gọọmenti a n'oche ọchịchị. Onye isi ụlọ omeiwu Senate Godswill Akpabio na-akpọ oku maka nnọkọ ọdụrụkọ nke ụlọ nzukọ Senate n'otu akwụkwọ ozi nke ụlọ ọrụ Enyimba TV hụrụ nke onye odeakwụkwọ ụlọ nzukọ Senate Chinedu Akubeze binyere aka na ya kwuru na ọgbakọ a dị ezigbo mkpa maka ala anyị. Akwụkwọ ahụ enyekwughị nkọwa banyere ihe ndị a ga-ekwu okwu ya na nnọkọ ahụ. Ọgbakọ ahụ bụ nke a ga-eme n'abalị 30
n'otu nke ọnwa Julaị afọ 2024 naanị otu ụbọchị tupu njegharị iwe ahụ eyirila ga-amalite nke bụ megide agụrụ nakwa ihe isi ike n'obodo. N'aka nke ọzọ, ndị omeiwu nke ụlọ nzukọ nnọchiteanya ga-anọkọkwa maka ịkpa ụka gbasara okwu ndị dị mkpa n'ala anyị n'ogo ọchịchị etiti. Ntụziaka nke onye odeakwụkwọ ụlọ nzukọ nnọchiteanya Yahaya Danzaria zipụtara ebe ọnụ na-ekwuru ụlọ nzukọ ahụ bụ Akin Rotimi bịanyere aka na ya na-agwa ndị omeiwu niile ka ha si na mpaghara ha niile bịa ọgbakọ ahụ nke dị oke mkpa. Otu kansụl ije ozi ọchịchị etiti na-enye ụlọ ọrụ na-ahụ maka mmanụ n'ala anyị ntụziaka iresi ụlọ ọrụ nsipụta mmanụ nke ụlọ ọrụ Dangote na ụlọ ọrụ nsipụta mmanụ ndị ọzọ enwere n'ala anyị mmanụ crude na ego naira na-abụghị n'ego dọla. Onye isi oche nke ụlọ ọrụ na-ahụ maka ego ndị a na-akpata n'ala anyị nke bụ ụlọ ọrụ FIRS bụ Zak Adedeji kpughere nke a n'ọgbakọ nke onye isi ala Bola Tinubu nọ n'isi ya bụ nke emere n'isi obodo Abuja. O kwuru na nzọụkwụ a ga-enye aka belata ego ala anyị na-emefu na mba ofesi ma mee ka ọnụ ego mmanụ patrol nke dizel nakwa akụrụngwa ndị ọzọ si na mmanụ crude kwụrụ n'otu ebe. Otu kansụl anyị kwara ụlọ ọrụ NNPCL ntụziaka ka ha were aka ngwa ngwa tinye nke a n'ọrụ ma hụ na ọ bụ nke a ga-ebido ozugbo ka enwee ike kwalite akụrụngwa mmanụ patrol n'ala anyị bụ Nigeria. Onye isi oche nke ụlọ ọrụ na-ahụ maka ntụliaka elu n'ala anyị Nigeria bụ ụlọ ọrụ INEC Ọkammụta Mahmood Yakubu na-egosipụta nchegbu maka ọnọdụ ahụ erughị ala n'ọgbọ ndọrọndọrọ ọchịchị na steeti Edo dịka na-aga inwe ntụliaka elu ọkwa gọvanọ na steeti ahụ n'abalị 21 nke ọnwa Septemba. Onye isi oche ụlọ ọrụ INEC n'okwu ya n'ọgbakọ ugboro 4 n'afọ ha na ndị ndu otu ndọrọndọrọ ọchịchị Hirodo na Abuja dotara uche ndị aka ji oke na mwakpo nke emere n'oge na-adịchabeghị anya n'ahụ onye ji aha otu pati APC na-azọkwa gọvanọ na steeti Edo nke dugara n'ọnwụ otu onye ọrụ nchekwa na steeti ahụ. O kwuru na ọ ka fọrọ ihe dịka ụbọchị 53 na ntụliaka elu nke ọkwa gọvanọ ibiri ọkụ, na-eme ka amata na ụfọdụ ndị otu pati ahụ ewebatabeghị aha ndị niile ga-arụ ọrụ n'ọgbọ nta vootu niile ma gbakwunye n'ebe ndebanye aha maka nke ahụ ga-emechi na Tuesday nke bụ taa. N'ịga n'iru n'akụkọ ka ọ dị, nnukwu onye isi oche nke otu pati Labour bụ ọkaiwu Julius Abure nara ikikere na ya agaghị anọ n'ọgbakọ nkwuta okwu ugboro 4 n'afọ nke ụlọ ọrụ INEC nakwa nke dịrị n'etiti ha na ndị ndu otu pati dị iche iche. Abure bụ onye ahụrụ yi uwe na-acha ọbara ọbara bụ agbada na ụlọ nzukọ ezumezu INEC ebe ọ nọ ọdụ na-akparịkata ụka ya na onye isi oche otu kansụl ndụmọdụ otu pati dị iche iche bụ IPOB bụ Alhaji Yusuf Dantali ka e nyere ikikere onye ọrụ nchekwa idupu ya ozugbo onye isi oche ụlọ ọrụ INEC batara n'ụlọ ezumezu ahụ ebe na ọ laghachiteghị ọzọ maka ya bụ ọgbakọ. Ebe a na-arụtụ aka na enweghị oche atapawara aha otu pati Labour dịka ahụrụ nke otu pati ndị ọzọ. Nke a na-arụ aka ọ bụrụ na eleghị anya na-akpọghị Abure ịbịa ya bụ ọgbakọ ahụ, mana mgbe a jụrụ onye isi oche otu IPOB ajụjụ ọnụ ihe mere na onye isi oche nke otu pati Labour jiri pụọ, o kwuru na Abure na-eme njem n'okwu gbasara ma ụlọ ọrụ INEC kpọkwara ya oku ịbịa maka ọgbakọ ahụ. Onye ndu otu IPOB kwuru na onye ndu otu pati Labour kwuru na ya nwere ebe ya na-aga na enweghị aha nke atapawara n'oche nwere ike ịbụ nleghara anya nke ndị tapawara aha ndị ahụ n'oche. Ka ọ dị ugbu a, anyị ga-azọpụta ụkwụ ọ bụrụ na anyị laghachite akụkọ sitere mba ofesi na ndị ọzọ ga-abịara unu nọsie n'ike ndị ọma m.
nnọọ ndị ọma m ji eme ọnụ ugbu a ka anyị gaa n'akụkọ sitere na mba ofesi. Opekata mpe mmadụ 63 ka a na-atụ ụjọ na ha anwụọla ebe ọtụtụ tọrọ atọ dịka enwere oke mmiri ozizo nke kpalitere oke ọsọsọ mmiri na mpaghara Southern India nke Kerala. Oke ọsọsọ mmiri abụ nke ruru na mpaghara ugwu nakwa nke enwere n'ebe ụtụtụ Tuesday. Ndị ọrụ gbatagbata nọ na-agbalịsi nnọọ ike ha ịzọpụta ndụ ndị mmadụ, mana oke mmiri ozizo na ọdịda nke akwa mmiri bụ ihe ịma aka n'ihu wee nyere ha. Onye minista nke steeti bụ Eke Sasandran kwuru na ndị ọrụ ga-amalite ịgụkọ ogo ihe mebirinụ ma awa ole na ole kasịa. Ndị agha mba India ezigala ndị ọrụ nchekwa ruru 100 na mpaghara ahụ maka inyere ndị ọrụ nchekwa aka, ebe na-azọpụtala mmadụ 250 ma buga ha n'ogige nzọpụta. N'azụmahịa, ụlọọrụ na-ahụ maka iwu ikikere oku ekwentị enyela ụlọọrụ ndị na-ahụ maka oku ekwentị ntụziaka ka ha lee akara ekwentị niile nke ha gbachisi maka enwebeghị ndebanye nke NIN were gbapesịa ha. Ọnụ na-ekwuru ụlọọrụ ahụ bụ Ruben Mwaka kwuru na iwu ịgbapesi akara ekwentị ndị a bụ n'ihi ihe ịma aka n'ihu nke a kpatara ọtụtụ ndị nwere ekwentị nke ruru ọnụọgụgụ nde na ngwụcha izuụka ka agbachisiri akara ekwentị ndị mmadụ, ebe a na-arụ aka na nke a bụ ụkpụrụ gọọmenti chọrọ iji were kụsasịa atụmatụ ime njegharị iwe nke iweta ọchịchị ọjọọ n'isi njedebe. N'ihi ihe isi ike na ihe ịma aka n'ihu nke akụnụba nke ala anyị bụ nke a chọrọ ime n'ime ọnwa Ọgọst, ụlọọrụ NCC kwupụtara na ọ bụ eziokwu na agbachisiri akara ekwentị ndị nke na-enwebeghị ndebanye nke NIN site n'aka ụlọọrụ MTN, nke Airtel nakwa Glo nakwa nke ndị ọzọ na ngwụcha izuụka. Ụlọọrụ a gakwara n'iru mee ka amata na kemgbe a na-eme ndebanye maka ijikọ akara NIN na nke akara ekwentị n'afọ 2020 na ha agala n'ihu na-agbasikwu oge mmechi ya, ebe etinyeziri ya n'abalị 31 nke ọnwa Julaị afọ 2024 dịka ụbọchị ikpeazụ. Ugbu a ka anyị gaa n'ama egwuregwu. Ndị otu egwu bọọlụ basket nke akpọrọ The Tigress nke ala anyị Nigeria amalitela ịchụ nta mmeri nke egwuregwu Olympics nke afọ 2024 na aka dị mma dịka ha meriri ndị mba Australia n'oge egwuregwu nke basketball. Ndị ụmụ nwanyị ala anyị Nigeria meriri n'ịsọmpi nke egwuregwu bọọlụ basket n'akara 75 ebe ndị ha meriri nwetara akara 62 bụ nke mere na mba France. Ezinne Kalu nke ala anyị Nigeria bụ onye gbasoro egeda ma mee nke ọma n'iweta mmeri nke ụbọchị Mọnde n'egwuregwu nke basketball na atụmatụ egwuregwu Olympics bụ nke ugboro abụọ ụmụ nwanyị ala anyị Nigeria na-enweta mmeri, dịka nke mbụ ha bụ n'afọ 2004 n'oge ha meriri South Korea. Ndị ọma m, site n'akụkọ egwuregwu a ka anyị ga-achịkọ ya n'oge akụkọ ụwa nke taa, ma tupu ma na-esepụ ọnụ n'okwu gerekwanụ isiokwu ndị ahụ ghọrọ anyị akụkọ. Anyị mere ka ịmata na ndị ọrụ nchekwa egbuola otu onye dịka ndị ọkpa egbe na-etinye iwu ụnyapụla n'ụlọ wakporo otu ebe a na-ere nri ma gbaa ọtụtụ ụgbọala ọkụ. Gọọmenti Abịa aṅụọla iyi iwelitukwu aka elu maka imemina ndị omekome. Onye isi ala Tinubu abanyela aka n'ụkpụrụ ụgwọ ọnwa opekata mpe $70,000 ka ọ bụrụ iwu. Ndị ọma m, ekelela m unu n'ebe ọ dị ukwuu maka ịnọnyere anyị na nke taa ma gere akụkọ ụwa nke anyị jiri bịa bụ nke siri na Enyimba TV nke dị n'ala Aba steeti Abịa. Dịka m na-asị, unu agbalịala. Onye wetara unu akọ nke taa bụ m Ogechi Nwachukwu Ụzọma, na-asị onye ahụrụ taa ka ahụkwa ya echi, ma na-asịkwa nwa mmụọ emegbula nwa mmadụ, ma nwa mmadụ emegbula nwa mmụọ. Ya gazie.